Gọọmenti Anambra steeti dọrọ aka na ntị wee na-agwa ndị bi n'ime steeti ya na ndị na-azụ ahịa tinyekwazịara ụlọ ụka dị iche iche ka ha kwụsị iji mkpọtụ wee na-emetọ gburugburu. Onye ọkwa Managing Director otu ọrụ idebe gburugburu ọcha bụ Ọcha Brigade, Comrade Celestine Anere, bụ ya nyere dọrọ aka na ntị ya wee nye ndị nwere ụlọ azụmahịa n'ime Ọka n'ihi na ọ na-akọwa na mkpọtụ ha na-emezi dị egwu. Ka anyị sonyere Chibụzọ Obidike maka akụkọ ahụ n'uju. Maazị Anere bụ onye gwara ndị Anambra ka ha buru n'obi na iwu ahụ ka na-egbochi ndị mmadụ ịdị na-eji ngwa egwu ma ọ bụ okwu na-ada ụda emechisi ndị mmadụ ntị ka nọkwa, bụ nke o kwuru na ụdị mkpọtụ a adịghị mma na ndụ ndị mmadụ. Ọ kpọkuru ndị isi nakwazi ndị otu ụka niile gbara gburugburu na steeti a, ndị ụlọ nkwari akụ, ndị ọba na-emepụta ihe ya nakwa ọtụtụ ndị ọzọ na steeti a ka ha gbanarị ihe ọbụla ga na-akpata oke mkpọtụ n'ebe ọbụla ha nọ, n'ihi na onye ọbụla anwụdere ka a ga-ata ahụhụ dịka iwu si wee kwado na steeti a. O mekwere ka amata na ebe obibi ndị mmadụ nakwa ebe a na-azụ ahịa bụ nke a ga-ebelata mkpọtụ a na-eme ebe ahụ, bụ nke o kwuru na ọ ga-enyere ahụike ndị mmadụ aka, ma kwukwezie na onye ọbụla na-eme ihe egwu kwesịrị ka o nwee akụrụngwa eji ebutunata mkpọtụ iji wee mee ka ọ ghara ịbụ aghara nyegara ndị mmadụ.